Ehihie ọma nọ ụmụ ọdịnala Igbo, ekenekwa m nwoke ekene m nwanyị. Asị m na tata orie, asị m ka chi orie tata wetara anyị ndụ, wetara anyị ọma, wetara anyị akakụ na ihe nwa ndụ nwoke ndụ nwoke ndụ nwanyị. Anyị siri ka onye na-eme ya gazielu ya. Anyị si na anyị ga-apụta ihe anyị ga-ede ude. Oke niile anyị ji wee bịa ụwa ga-elu anyị aka. Onye bịa igbu anyị ka chi anyị na ezumezu anyị gbuo ha. Onye si na ya anyị apụta ihe anyị apụtara ihe. Pụta nkwuri ya ka ọ dị tata bụ orie, dị n'afọ, dị na nkwọ, dị n'eke, n'afịa na nọ n'ụbọchị na-anọ ise. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbarọma Ụzọ Mmiri, sitekwa na abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa na-agba famili elu, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu. Isiokwu ji maka ya wee bịa tata orie bụ nkọwa gbasara ihe na-akpata na mmadụ na-abụ ọlụsi ọlụ mmiri, ọ na-alụkwa na-alụgharị. One of the things na-ebute na mmadụ na-agba alụ ọlụ mmiri, alụgharị ya. Ekwubugo m ihe gbasara mmadụ ịchụkwa mmụọ ndị ọzọ dị n'ụzọ ya, dịka chi ya na ndị ichie ya. Ọ bụ na onye mmụọ dị na be nna ya na-anụ oke, ochukwa ya. Ọ bụ na onye mmụọ ikwu na ya na-anụ oke, ochukwa ha. Ọ bụ na onye aja ana ngwube nna ya na-anụ oke, ochukwa ya bifo megị n'okwuo ihe gbasara ọlụ mmiri. Mana abịa n'ihe gbasara ọlụ mmiri n'onwe ya, o nwere a lot of things ga-eme na mmadụ lụrụ ọlụ mmiri, ọ garọ onye ahụ eme gịnị, agbawakwa mbọ tawa afụ, bido n'isi wee mee gịnị, lụgharịwa ya bụ ọlụ mmiri. O nwere onye na-amarọ ka ihe si wee dị n'ụwa nke anụ anyị nọ, o nwere onye ọ dịrị izi. Mana some of the things na-akọsi ya anụ, apart from ihe ndị a m gụrụ na ihe gbasara arụ dị iche iche mmadụ na-akọmiti. Ihe ọzọ nwere ike ibute ya bụ mmadụ inye oke ebe ọ na-ekwesịrị. Mmadụ inye oke ebe ọ na-ekwesịrị, in the sense that na mmiri niile nọ n'ụwa, a sị na mmiri bụ ofu, mana mmiri niile abụrụ ofu. O nwere mmiri na-ada erikọ, o nwere mmiri ọ ya abịa ije kpọkwuo mmiri na-eso mmadụ, ọma mbịa ebe ahụ bịa were ihe na-enye ya. Ekwubugo m na o nwere na my own side, o nwere mmiri nọ close to each other, mana ikuru nke a tinye na nke ọtụghachi ya azụ. This is to tell you na mmiri niile abụrụ ofu, mmiri niile anara erikọ. Na nke mbụ, na dibịa na-alụrụ onye ahụ ọrụ ga-adị sure na mmiri ọ na-eji lụrụ onye ahụ ọrụ, na mmiri so onye ahụ na-eme gịnị, na-erikọ first. Secondly, ọ bụrụ mmadụ niile na-afụ agwọ na nlọ ma enwe mmekọ na nlọ bụ onye dị mmiri na-enye nsogbu. Ụfọdụ bụ ndị ọgbanje enu anya, and ọ bụrụ mmadụ niile na-edetect nwe ha. Mgbe ụfọdụ ije lụọ ọlụ mmiri, lụọ ihe na-ebe aka na-ebe, ọ bụrụ na ndị ọgbanje nọ na bụ ihe na-edistọbdo onye ahụ, na ọ bụrụ ndị mmiri. Ọ bụrụ na ibu ikwesịrị iburu ya, na ikwesịrị ịkwapụrụ ibu n'ụzọ, not iburu ibu jee dọnyere onye ahụ na mmiri. But everybody ji assumption alụ ọrụ, almost everybody ji assumption alụ. O nwere onye na-ajụ ese mmanụ the actual problem and how to handle it. Maka ebelieve m na gịnị, ịmata ebe nsogbu mmadụ si, ị mara ka ị ga-esi wee nyere onye ahụ aka. Ọ bụrụ na isi na-awa mmadụ, ije nye ya ọgwụ afọ ọsịsa, mana isi na-awa onye aka ga na-awụ ya. Mana ngwa ngwa were ọgwụ isi ọwa nye onye ahụ enweta onwe. Nke ọzọ dịkwa ka ibi ya bụ, o nwere ndị bụ ị na-akwara ha ibu mmiri, ịkwara ha sọsọ ibu mmiri. Nwee ndị bụ ị na-akwara ha ibu mmiri, iwu na ị akwara ha ibu mmiri, kwara ha ibu ndị ọgbanje enu ala. Ọ bụrụ na ị kwara onye ahụ sọsọ ibu mmiri, ị mara na ọlụ onye ahụ ama nga. Ndị ọgbanje enu ala bịakwa na-enye onye ahụ nsogbu. Cheta na agwara m nụsi onu na o nwere onye ndị bụ sọsọ ọgbanje enu ala bụ ihe na-enye ha nsogbu. Nwee ndị bụ sọsọ ndị mmiri bụ ihe na-enye ha nsogbu. Nwee ndị bụ ndị mmiri na ọgbanje enu ala ka enyi dịrị gị na ịkwapụrụ ibu at the same time ka onye ahụ nwee gịnị, nwee ike ịdị free.
ihe a niile na-agwa gị na-eso n'ihe na-eme gịnị na contribute na ịlụcha ọrụ mmiri. Ịkwụọ 200,000 ebe a, ịkwụọ 150 ebe a, ịkwụọ 300, ịkwụọ 250, echikwa ihe n'ebe a na-ebe ọ na-agbawa obi. Ọ na-agbawa obi. Onwe topic isi bụ na mma akụzi. Asị bụ na mma akụzi unu ka unu mara ka esi ajụ ajụjụ. Ọ bụrụ dibịa gbasịalụ gị afa, onye bịa kọgherie iweli onye ahụ gbarụ gị tinye n'akpa. You have every right ịjụ onye ahụ ajụjụ nke na-aghọta ahụ. You have every right ịjụ onye ahụ ajụjụ ebe ị na-aghọtara onye ahụ akọwalụ gị ọfụma. Ihe ọzọ na-ebutekwa ihe a bụ mgbe ị na-eje ịlụ ọrụ mmiri wee bụrụ n'obi na ọka ikewa onwe gị. Kewa onwe gị from ndị mmiri gị, ọ na-ebute problem. A lot of people na-abụ ha bụrụ n'obi na ọka aje kewa onwe ha na ndị mmiri ha jecha ya pụta enwe attack. It happened to me the first time m lụrụ ọrụ mmiri. Ejere m ka nje kewa, ha pewakwa na ụmụazụ 2 days ebinitahụ m. So ị na-aga ịga lụọ ọrụ mmiri gị with intention na ị na-eje ka ije kewa onwe gị from ndị gị na ha so, ndị mara about your existence, ndị nọ mbọsị achịkọla aka wee kee gị, ndị okike gị ebe isi wee bịa ụwa. Ịma na ọ ya enye gị nsogbu maka gịnị? Imecha anya they will start for you. Nke mbugodo ọ ya edoghị anya ihe ebugodo n'obi bụ na ị na-eje ka ị separate na ọrụ ahụ na-eje ịlụ ama nwọkụ. Number 1. Nke abụọ bụ na after ka ije siri ka ije separate ha wee nata enyezie gị the real punishment. Ana m agwa unu si unu, you don't separate from your spiritual husband or spiritual wife. Mmadụ nwere ike inwe di enu ana, mmadụ nwere ike inwe di mmiri. You don't separate from those people. What you do is that you settle them, you make peace with them, so that oke gị ha na-anapụ gị ka akwụsị ịnapụ gị ya, so that ka akwụdo olu gị. Agwara m unu si ọ bụ na ịlụsi ọrụ mmiri ị continue na-afụ those things ị na-afụ na nlọ bifo ijebe lụọ ọrụ mmiri. Nwanne m ọgarọ, ọ bụrụ iwu na dibịa gbalụ gị afa bifo ịmalụ na ọgarọ. A lot of you na-agba unu nye mmadụ ego ya lụọ ọrụ n'ọrụ mmiri, eje ekpere unu ile ọma. Ekpesie ya bụ ile ọma na-ekpe 2 months 3 months the same thing na-eme gị ma na-achịtakwa azụ. So you have to be very sure of ihe ị na-eme. Ndị mmiri bụ the most cunning forces mfugolu. Ha dị awụọ too much mana ha nwere ezigbo obi. Mana ọ bụ na imebe ha ụta ha emebe gị ụta. Ma ọ bụ na gị nwa bụ nwoke ma nwaanyị agba n'afa wee dị sure nọ ndị mmiri na-enye gị nsogbu, sọsọ ndị mmiri, you go for settlement of ndị mmiri sọsọ. Ị naghị fụ nọ ndị mmiri na ndị enu ana ka ya settle at the same time na-enye gị nsogbu, you settle them. Ị naghị fụ nọ ndị ọgba nje enu ana sọsọ bụ ihe na-enye gị nsogbu. Ọ bụrụ mmadụ niile ka di mmiri na-enye nsogbu. A lot of people na-afụ agwọ ma ọ na-afụ mmiri na nlọ. A lot of people si n'okwu alụsị wee bịa ụwa mana ha amarọ. And I want you to understand that so many deities ịfụrụ nwere sọsọ ebe a na-agọ ha agọ nwere mmiri somewhere, mana mmiri ya nwere ike ọ bụ na ọdọrọ na be unu. Many deities ị na-afụ nwere okwu arụsị ebe a na-aga ya nwere mmiri somewhere, mana o nwere ike mmiri ya nọrọ na be unu. So it is possible na bụ na o nwere ike unu enwere mmiri, ọ bụrụ arụsị ka unu nwere mana ị na-afụ mmiri na alọ, ma mmadụ asị gị na di mmiri na-enye gị nsogbu. It is 100% possible. So ihe nji ekwu ya bụ ka hafụ ịbụrụ the cause of your problem, na-enyere onwe gị aka na-akọsuru onwe gị problem. Ịlụcha tata echikwa ibidokwa n'isi gbagharịwakwa, ịchọbakwa ego ọzọ wee chọbakwa onye na-enye ego ka ọ lụwakwara gị ọrụ. Ị na-amadị ma onye ahụ lụọ ya alụta. You are just believing. Ka anyị hapụ ijeje were ihe anyị ji nọrọ n'ụka ndị ụka ọbịa wee na-achịta n'ọdịnala, maka gịnị? Ọ ga-enye a lot of people nsogbu. Aka mbụkwa onye nke gị Nwada Agbaroma Ụzọ Mmiri, sitakwa na abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ka si kwuo na mbụ na anyị na-agba afa mmiri emi na-alụkwa n'ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu. Ọ usoro ndị mbụ na ndị egede, ndị nna nna ya ha ndị egburugbo solu wee bie ndụ wee chaa isi awọ. Asị na chi onye adịghị n'izu n'isi na-acha ya awọ. Ọ bụrụ na ị nọrọ n'ọdịnala gị na chi ga-adị n'izu, adị gị na chi gị dị n'izu, mana ihe ebi ndụ nkenke. Eziokwu ka m kwuru.
ma na-eziokwu. Ya bụ ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere ịjụ gbasara ihe nkụziri tata ma ihe ndị na-akụzi na mbụ ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo, biko ma ọ ịchọ ka agbalụ gị afa ma ọlụ ọlụ gị ọlụ mgbe echefukana dere m meseji na my WhatsApp nọmba na 07037311663 maka emesịa.